cha Igbo mma mmanụ, Igbo rienụ, Igbo ṅụọnụ, Igbo karuonụ. Ndewonu ụmụ Igbo nke m. Ụbọchị taa aga m akụziri ọtụtụ ndị na-amaghị otu esi eyi okpu agwara. Abụ nwa afọ Igbo, etoro m n'ala Igbo. Ihe a bụ okpu ndị nze na ọzọ. Ọnụnụ isi okpu a, ọnụnụ ya, ọtụtụ ndị amaghị ebe a na-etesa ya. Oge ọ bụla a na-eme mmemme n'ala Igbo, e nwere ebe ihe isi okpu a na-agakarị, nke bụ na ọtụtụ ndị amaghị ebe a na-edeme ya gara na mmemme a na-eme. Aga m ekpu okpu a, aga m agwa gị usoro anọ m ga-edeme isi ọnụ okpu a, usoro ụzọ anọ m ga-edeme isi ọnụ okpu a, nke gosiri ihe anọ, ejirimara anọ na-eji ekpu okpu a. Iwere okpu a deme n'iru, o gosiri ihe ọma, o gosiri ihe ọma. Ideme ya n'akụkụ, o gosikwara ihe ọma. Ideme ya n'aka ekpe otu a, o gosikwara ihe ọma. Ọ bụ na ndị nze na ọzọ were okpu a wee kwachie ya azụ otu a, o gosiri na ihe ọjọọ mere n'obodo. Ọ ga-abụ na mmadụ nwụrụ, ọ bụrụ na a na-akwa ozu, ma ọ na-enwere ihe ọjọọ mere na obodo na-asọ nsọ. Ndị nze na ọzọ bịara n'obi ahụ, mana ha ga-ewere okpu a wee tifee ya n'azụ fa. Iweta okpu a n'iru, ihe o gosiri ihe ọma, idete ya n'akụkụ, ihe o gosiri ihe ọma, idete ya n'aka aka ekpe, ihe o gosikwara gịnị? Ihe ọma n'obodo. Ana m eji ohere a wee na-asị onye ọbụla biko na-aghọtaghị ihe banyere okpu a, ọ bụ na ị mahụ, jisi ike ka ikirie ihe onyonyo a. Ndewonu Igbo mụrụ nze m ọzọ. Thank you everyone for watching this video. Do not forget to like, share and comment. Ndewonu.